So a lot of people no na say mumba him I need the very smart, him I need intelligent, he gave me medicine. My mom said my sisters, my sister with doctor, the other one with nurse. He asked me, yeah, me medicine, he gave me pharmacologist, he gave me Mercy and where anything medical line him name me. This brings me now to tell you though, Kono. Anyway, two types of women, career women and family women. You can never see two of them. They don't match together. Deceive. If your on career is very good, I can never talk down on a woman nurturing a career. There are men for them. Like caring how to had it. I won't make career woman. I won't make family woman. I took a decision and my before me 30 years. It was for a reason. Because actually, I'm not be 35. Maka urukwa no go for my man. Yotago. Diriko tom chori jade. Ne amazing joy. When's time? Now let's check it out, okay? A lot of my friends, them bara school, medicine and all that. We strike and everything. A lot of them grew medicine for 10 years. And give as a shina family aga segeda yaoma e go chahun school. You know go fee graduate. As a sorry, if you no graduate, you no go fee marry. Now be say 10 years out of your life and abala na school in amaho egulegu na school with a lot of ups and downs nabia with it. In my own case, magwa momim na any course I'm gonna go gafere 4 years I go here. Because my intention won't banye school. Mro 200 level morgan ma lordy. Before I'm not graduate, I'm 1 and 1 or 2. That was my plan, Nishim. Now I'm 34. I cannot enter university. I can still go to school. I can still do my masters. But I've secured the most important thing that book can never buy me were my children and my family. And before I maybe do kwasemo, bikono. All the career women, I love them. Because majority of my friends are career women. I love them so much. Now I'm a career woman. Nothing can stop me. Because it's my decision. Then majority of them because when good men you might end up okay, but in no. Okay, no problem, sir. So now most of my friends halubedi or na ha ga aludi, but check iga bidozo lower the 35 years or 130 or no we job. But only one of my very good friend no na agwa mba say ya say mumba, and there was so many married the same course. Gine womba no chong or one no school no career. My career ma school onwe ejim 2 masters. Finish let me have mecha 2 masters yet I no lord him. Nde madu na say me enwetere banking job then in Lagos. Went a big job went majo gwa uncle me amochota moru na federal government na ma run ma no los home yenye moru na federal government allowed ijilaka build onwe to some yes, from Nigeria, not just obodo Igbo from Nigeria. I plan my life na wunda na enweghị in any way build grow onwe ha like all wine that way with nkete no majority from that angle case nwete ndị na-aka apịa ụmụ nwoke azụ n'obodo Igbo always yoku. The thing is imite a woman they confused oge buru confusion confusion ya we genishi chere nwanyi obula dey confused in life oge buru confusion abatakwa na marriage okay buru abata because get no ntị ka ngwa gị ihe now otam no na ya mama m ihe m chọrọ ama m ihe m pasiri true. Hey God, mgbe m nọ na-amụ nwa ha na-asị m fine girl like you kwesịrị ịga ọrụ enwetara m ọrụ mgbe ahụ na one oil and gas company ha sị m na m ga-arụ ọrụ 5 times in a week. I can't do that. Achọrọ m ịnọ n'ụlọ build onwe m ma ajụ dị ọrụ
Although I don't toro me out, immediately dirime my daughter 2012. I resigned from that work. My boss naga manuli. Now, if I was confused, ma dirime na struggle first. Dirime na struggle and I'm confused. Listen to where I'm coming from. Azonga mumwa mofoma, ebugaga mumwa school, echekige madam, elebaga dere mianya, dimune ekwoku, o sheba abaye sheba apo. Because agam na agota nyokuge. Because I cannot serve two masters at a time. I'm either a family woman or I'm facing career. Career is draining, okay, draining the blood out of you. Then family alone is your life. Family gi ruin ye. Gi tetona huna equala katero ka kebayez homo lara nihi. You're gone. You're totally gone. So ya neku ya woma digi chuzole career life. Fine, it's okay. After all, my mother got to choose after a man. I can never choose before a man. It's never possible. Unless the man or some now, go ahead. A lot of women, we can say why. I'm sorry because foundation mommy ditch on my traditional wedding. I can't follow a video yesterday, 2012. My mother said, in way problem with Diggy, go to God. Don't come to me. Oh, the microphone, ya. And what could you mean in here? And nwanyi mbise mega ajụjụ anya na alụgharị di ka alụ ebe nwanyi ọbụla otu m si na ahụ gị onye m chiri inye credit mụ owu di gị ịma awụ m psychologist because ahụ na m ode mmadụ gị ịhụ na ụmụ nwoke ndị a na-asị gị good woman eburu gị otu a as a make well-being nye some of them hate pịa gị. Some of them they were single mother. All more host to Nagagua. It's true. No, two days every game. That doesn't mean now I'm a bad person or anyway a bad person. Believe me, one a good character, which I am sure. Yeah. But the condition I'm working hard on Tipiraha. That's true. Why you went easy body. As if I'm going to have jaw one, you want to jaw wine. But if you was you, why you went easy bone, why you was easy mad. Nwaanyị ọbụla nwere ezigbo mmadụ azụ n'azụ ya nweta ezigbo nwoke ahụ abịa compliment ya marriage aga ọfụma nwaanyị apụta na social media kwuo okwu ọ dị ka ọ dị izi ọ dịghị izi ya hụ na onwe ya na ọ wee sent kama ihe ọ ga-enye credit wu na ọ lụtara nwoke wee ezigbo mmadụ. Most of ụmụnne anyị ndị asị gị na iwe ezigbo mmadụ ewerekwa ezigbo nwaanyị nye ha some of them ga-etipịa nwaanyị ahụ. Dede ihe kwuru dị mmasị m nkwucha. That's why I'm jibido kwa with law onye ọ dị ka gịnị who is your match. Di mụ wo ihe m na-akpọ ya like a lot of people ji my WhatsApp m post ya m si ya my God ntowe di m here onye awu chi m hụga n'anya awu mana m aga amem ihe church njikere church di m si m agala church onwe ebe m na-aga. Only my Lord and personal Savior. Me se kurungaya bere me bere. That's it. I sleep off. I'm good. I'm not bothered. Woka because mwalorum amadim nam gazobundanda like I can do anything. I'm a last. The side you know now omunu nulo lo nulo. Ima omu wine bise hana within that within themselves. Yeah. So Mwem Lorudi, I was very young. Even when date together, I didn't even believe Nanga Zobweni Azobwaja Mteto Meji Wolo. How? From where to where? Because all my I was last child of 9 children. All my brothers Nemea. Only one lady mini akugena phone now. Onya awo nani my mother potara mwem no secondary school. Nemere momos nyeni nem choro. Mwem Lorudi dimu na semo. In fact, both of us were young, although Dimji 8 years Tom, right? Because I wanted Ditorum. I wanted to have a reason to respect my man. Amamundozo, but me, I wanted Ditorum get respect here for me. It was my decision. So when he came, all we are with the first person bearer, no, a lot of them came, mana. Onyeka, mwobiari ishi aka ni nwoko, mbia visiti ya na hiya, mbe mnetete lona, ya po Solomon, densi ya chura kwa nine Samir. Man elekwe na-emekwe ka good girl mburu mbọ bịa m tapụsha mbọ m ka m saa akwa mgbasa but ọ hụrụ that I'm forcing to be a good person and yes him relax alụga m nwaanyị bịa wọra m domestic staff. No, that wasn't why he married me. Mana m banye kitchen, God
Mshicha, you forget your worries when I'm done. Awesome, baby, kamjika kere George. Is enough. The rest of the things were addition, leave it. And I respect him. So respect, I'm very stubborn. I'm stubborn. It doesn't meet with me. And that's it. I don't argue. I'm not a argument. So equal, I just walk out of you. No, digi nwere ezigbo obi adịka onwere obi mmadụ adịka onwere obi mmadụ biko onye chọrọ ọnụ onye nwere ezigbo obi adịkwala wicked man emekwala ihe marry a good man. Marry a good man. Get why? Hapụ ihe ndị a di m ọma na ọ ga-eji ego ji today ma olugam ozutara m small underwear n'ahịa ma na-efeli elu ka onye azụrụ ụlọ na-efe mommy m so ihe ịgbaliga elu gị na ya oke gịnị ka onye ka azụrụ gị ji awụliga elu nsọ zụrụ na mgbe ọchọ ga buru wicked man iburu narcissist enwere ndị ewu narcissist wicked men. I'm telling you ha nweta nwaanyị da nwaanyị ayọ abịa nye gị eze onye agbara nwaanyị wike ịgba and buy makeup. I see a lot of them. Ha na-eme ya ha juru eju. And again, him chọrọ igwu ụmụ nwoke wo. Even right from buying on Nigeria. Dimo was somebody on around Saturday, Sundays, obviously. So on ya. Ya ba na kitchen. Ah baby, ụmụ ngage anaghị sample kitchen off. My everybody go inside, lock the door, please. Ọ ga-asa ya sa 4 toilet niile anyị nwere n'ụlọ. Ọ sacha ya akpọrọ anyị niile, sa anyị nọrọ single file, parade wine, anyị bịa lekwe ihe a na-akpọ environmental sanitation. I need na akwụrụ na line na agagharị na-ele ụlọ o clean cha ya ekuo ya obi na oji aka ya mee ifilu na ụdị nwoke abịa UK ụtamini ya nọ ọ ga na-eme ihe nọ kam jụọ adịkwa m arụrụ ala kam jụọ ga question ofu enwere onye dere na comment section ọ sị madam hide your husband side chick full here make them no go collect your man. Listen, do you think you have capacity na enwe nwaanyị ga-analipu gị diki eziokwu? Na but amanu mo onwe anyị ọwụ bịa gị na m di that's ihu na m now go to my onye akwụghị ihe aga check him ota m no 4 children got nothing on me di musef ụjọ to go na-ekwe m ga from here kemgbe I bịara UK ọ bịa kpọga m ọrụ ya bịa ọ ga-echegide nga aburu m UK for that 15 years in No, many ya bụ onye m kwesịrị ịga. My sisters in America came almost 14 years. My mother was in America before she passed on. Ononga nwetela akwụkwọ ya na-eme m ka m bie ebe since 2011. No, since 2015. Di m ajụ ihe a ga-ebuga m obodo Igbo ga-ebuga anyị niile obodo Igbo na nwike ha. Ị na-ekwuda na ịgawa supermarket obi ekoro ya n'ile ọkwa na ọtọgbọ ụjọ like because of ihe mara ọ na-efili na enwuru no be by hype ahụbe m the girl amụbe ga jos enweghị nwaanyị nwere ike ijos na ọwụkwa etokulu ọnụ ya nwere ụmụ nwaanyị ọwụkwa bado ifile na ede bad ha nwa wozi baddest ha check enu na and again ụmụ nwaanyị ndị ọ dịka ụmụ nwaanyị ugbu anyị nwere na ya ma ha enwe plastic surgery ha wụrụ na ha mụọ na nwa n'ụlọ ma ọ wụ na a chụpụrụ ha na di ma ọ wụ na ha amụbe nwa ma ọ wụ na ha mege bleaching ma ọ wụ na so ha chọga ego but gwanụ m gịnị ka m chọga mụnwa nọ n'ụlọ gị adịndị m enwere ụmụ nwaanyị ibe gị sị gị madam chill na-enweta di gị anọ nkọmpe na ha nwere ike iri ọrụ na ha nwere ike na-agwa ha na di m me na di m biri na Lagos di m pụmụzọbiwe dị na Lagos self so hapụ anyị ahụchala those things. I mean I've been with him for 17 years onwede aga m aga through his phone as far as ejidebe me ọka wụ my angel till now my always perfect father to my children. I'm good. In aga through his phone I will never do it. Ana m emevu ya mbagoma atoro gashi, but I stopped it because of the hammer. Because to be honest with you, dimu got through my own phone. Oga nkwa message mmadụ send him, oge misinterpret and is disrespectful to him. So why would I do that to him?